bakana ifenu ndana gwanwe ya n'oge n'onwe wasi na milion n'ụwa adewilo nne m egwu mmiri igiliga gwo mele nna na-ebute egwu m osimiri mele nna zila anyị egwu ha Ezeson nwanne m eze nwoke nwe Egbunike eze wazi mane na nuzikwa odu egwu m eze nwoke nwe eze ndoti egwu m ezi Ezeson Egbunike nwanne m woya miata na m ina nuzi wonu egwu m odogwu na lobodo ibo debi lobi m odogwu ego 2022 ya mala ila mma woya manari 2021 no nzi na ego etinye arụ iwe akwa ibe nwenwe oge etinyela ya arụ na 2022 ọmaka nọ ya emela anyị ka ọnụ kwuru njọ nwekwuo ma Ezeson nwoke nwe Egbunike woya miata na mụ na nụzikwa onu abịanị nwanne m egwu ka mụ na-etili ma etili egwu akala ụwa mụọ ka na-etili eti ọmaba na-agba ọtụ ya Ezeson nwanne m eze igiliga wesi na mmiri ada enwilo yazi gị na ya bụ ezi mmiri yazi mmiri ada eshu akụnụba gị na ọ ga-abụ nke mmiri maka na ego mmiri adị agwụ n'ebe ọ nọ ọba ka mụ na-agọ dịka ọba ka mụ na-agọrụ gị n'ebe nọ egwu na-agbọtụ ya gwajeliere ọbụla nụ odogwu Ezeson bụ mmọnwụ ka ọ bụ enwe Egbunike nwanne m nwanne kwuwela oge ị na n'ụzọ iwu onu egwu ni eze wazi mmanụ keneli mụ chukwu nọ nso akụ na-esi obi ike chukwu nọ nso nwanne m omeke na emeli ga-emeli nwoke nwetu nọ nso 2022 ya ma mma omeka nọ ya emeli isi gị ka ọnụ kwuru njọ nwekwuo ndị mmadụ obodo were bụ n'ebe ọbọ na-agọ nwoke nwechukwu n'ọzọ akụ na-esi obi ike odogwu ego ị na-anụ ka mụ na-agba ọtụrụ ebe wee bụ egwu ndị mmelenu onwe na-aga ma ọ bụ obi unu nwoke nwetu nọ nso ị na-anụzikwa onu abịa akụ na-esi obi ike Ezeson Egbunike nwanne m wee na-esi m uke na-eyi n'ụwa na mmadụ keji dị ebube igbudu mụ na egwu sozi ede mụ na egwu nwanne tinye ọkpa kedu maka oge nwe Izuchukwu waya miata na mụ Izuchukwu gbara agba mmadụ enu ọ bụrụ ịgbalịa Izuchukwu gbara agba ndị enu ụwa dema mmadụ enu ezuru ịgbalịa waya miata na mụ na nụzikwa onu abịa mụ waya bụ odozi na n'ụka mụ nọ n'egwu
waya misi tibiali o makana twista wa mama yenda megu wenete munola wara zinabegu kandi biobi unu. Happy New Year to you Izuchukwu inanuka muna guribe Izuchukwu walobi enanuzigwo odu egwu ni Ezeson Egbunike nabu eze wezi mane enasi mu kene unu na mmadụ ga-eji dị ebube ewue mmelema na-agbọtụ kedu maka Chukwu ji dọfọ milion bi nwoke nwe Chukwu ji dọfọ milion bi welobi zale zale na-anụziwo onu egwu ọdọgwu ego maka na mebeli ga-emeli nwoke nwe Chukwu ji dọfọ ikuku ego na-akwụsa oyi ka ọnụ kwuru njọ nwekwuo ma n'isi gị enụlịa were ojebe ka mụ na-agọ milion bi nwere obi na-anụziwo odu egwu m egwu ndị mmiri ka m na-etiri ebe ya na ka mụ ji etili ga-arụ n'ebe nọ siko ya chili na-aza ekweli ndị moko ya chili na-aza eluo n'obodo igiliga ya Ezeson Egbunike enabu wazi mane ya nasi muge nunu niile kedu maka Chukwu dozie nabu dozie Facebook nwanne konsida ịnanuzi olu egwu nwanne buga 40 ya ndị mudeze bịali o nwoke nwe Chukwu dozie Facebook ịnanuka mmanwụ na-agwa ọmaka m ebeligo n'obodo ka ọnụkwulu ndọwa n'ogwu ma nwoke nwe Chudozie odogwu nwanne m n'anya ekene gị ya Ezeson nyasi m ke nunu ọwa na-ebu nwe Egbuniga eze wezi mana ezi m kenekwe nunu na 2022 ya mala elema 2022 ya mala ma nne bụ ọba ya na-agọ kedu si maka ọ bụ mụ na-emenụ ya ke na-bụ igwe eze nda na-anụzikwa ndụ egwu mụ igwe eze nda ọdọgwu mụ na egwu na-egwu emume egwu nọ na-egwu ogwu m n'ebe nọ nwoke nwe bụ mụ na-eme gwa m onye mere onwe n'ụwa ndị m ọrọchi na-eme n'ụwa nọ isi gwelu ugo na nna etu isi gwelu ugo tu ewe ndị anaza eze azọ igwe eze nna na-anụziwo n'egwu ya Ezeson Egbunike oke nwa weze wezmanụ si m kene unu nke onye chili nnaza ekweli obodo enebe ọvọ na-agọ si na 2022 ya malụ na ọ bụ na mma ibe ya chụlụ ka ọ enweta wee chọla ego ya bụ nne ga ahụ wee tala abụbụ ya eli abụbụ ọtalụ na 2022 wetu abụ kozi dị wezi n'ụwa maka na onye gbalị mbọ kwesịrị ka o lie onye gbalị mbọ kwesịrị ka ọ tachi ọsa n'ebe egwu na-egwu ogwe ibe mala egwu na-egwu n'ogwe idebulu ewu nnewu n'anya ya Ezeson Egbunike nwanne m nwoke nwe Egbunike wonye mmeta nna m ka mechi egwu
webabila na-esu ya ọkụ mbọsị ọzọ anya n'oligwu oni ezi nwanne m ka anyị na-ayọ ọnị ndụ were ozi ndụ bụ isi ndị mmadụ ọ bụ ndụ bụ isi n'ụwa maka na onye dị ndụ n'ụwa nwere olileanya onye dị ndụ ọgbata n'ego oyibo nne m erezi ego na-achụ ụwa nọ n'ime nemelụ n'ihe ọgbati mgbo n'obodo ikuku ego na-akwụsem ikuku ego kwụsem n'elu ụwa ka o kwụsem na-emu ka o kwụse ndụ emuo ka ọnụgwulu njọ wee gwuo ma akụzi ọnụ ụmụnna ndebe anyị were zufu obi a na-awaza n'ebe ozi akụzi ọnụ ụmụnna ọnụ n'obodo ndebadazie na ụfu obi ya na lele ndebe egwu nwe na-ekwu owu ya ikiliga egwu bọọlụ na-akpọtụ n'obodo amago ulu ya ndebe egwu nwe na-ekwu owu ya ewu ya Ezeson anyị ga-emechi egwu emechi nwoke nwe Egbunike na mmịata na mụ eze Wiseman na n'ụzi wonu egwu anyị si na 2022 ya mane makalia ewu wanugulu ndị ọya egwu na mma na 2022 wetu abụ ka ozi ndị ọnụ aka nrịbụ ọnụ ndị be ndị mgbe ọka mụ na-agọzi ọbọka mụ na-agọ n'ebe ahụ mbelemba na-akpọtụ maka na ọ bụ ọnụ dibịa ọnụ dibịa ka ọ na-anara n'ọnụ ọveke ma tata n'obodo nne m egwu na-ekwu ogwe ya nne m egwu nwe na-eti mkpu n'ebe ọnụ ya nne m egwu nwe n'aka oge anya ya nne m egwu nwe na-agba ya eze Wiseman nwanne m ọsị na milion dị n'ụwa adịghị ịlụta aja demo mili na ọbawala ya mili na bụ nnu odogwi na nuka mụ na-agba ọtụ ya nne m egwu nwe na-egwu ogwe n'obodo idebulu ka emechi egwu m